Otu nwoke agbala nwunye ya alụkwaghị m maka ihe nlele DNA. Nwoke a nọkọtara nnọọ onwekwa ihe na-esere ya na nwunye ya. Ọ nọkọta sị na ofu enyi ya nwoke jekwara DNA test wee hụ na o nwere ihe na-eme n'ebe ya na ụmụ ya nọ. Ọ ya ka nwoke a nọkọta nnọọ si na ya ga-ejekene DNA ka ya mara kene ma ụmụ ya ndị a ya mụrụ ma ọ bụkwa nke ya, na ihe ya na-ahụcha na ihu akwụkwọ mba ụwa na o nkwe ike ọ bụkwa na ọ na-eme n'obi ya. Nwunye ya sị ya, kedu ihe gị na-agara DNA na ụmụ ya niile bụ nke gị? Ọ sị ya mba, na ya ga-aga ya. Mechaa sọsọ ya bụ nwoke agawa ya bụ DNA. Ka ọ gachara test ahụ ka ọ bịara chọpụta na ọkpara ya abụrụ onye nwa mụrụ ya. Mgbe ọ bataziri, o buruzi iwe bata wee kpọọ nwunye ya, paakịara nwunye ya ngwongwo niile, si ya ngwa duru ya na be nna ya. Mgbe o dudachara nwunye ya na be nna ya, ọ gawazie na be papa nke mụrụ ya bụ nke nwoke ka o jee gwa ya si ya lekwa ihe na-eme. O jezie gwacha nna ya si ya lekwa ụdị arụ nwunye ya kpara, na ya mabụrụ na ọkpara ya niile ya na-apa mpa taa na ọ bụrụ onye nwa mụrụ ya, na edunago nwunye ya na be nna ya. Nna ya wee jụwa ya si ya, kedu ka gị si wee dina nwunye gị be nna ya? Ị gwatara ya agwata, o wee bụrụ na idunachago? Ọ sị mba, na ya chọghị ịgwata ya na ọ ihe a ya mere kịta bụ ihe bụ obi ya. Nna ya si ya, nwa m bịa. Ọ kpọrọ ya kpọba n'ụlọ ya na nna ya etukwuru ala. Nna ya wee gwawa ya si ya na ihe a na-achọ ịgwa gị bụ na ọ bụrụ na gị sawa akwa nwaanyị ọmụgwọ ma ga-asapụtaghị ya nshi, ị ga-asapụta ya mma mmiri. Na ihe ị ga-aghọta bụ na onye bụ nna nwa bụ onye ahụ kwụrụ ụgwọ isi nwunye ya, na onye kwụrụ ụgwọ isi nne ya bụ ya bụ onye bụ nna nwa. Na ebe ọbụla nwa siri bịa ụwa ya hirikwa. Nwa ya nwoke asị ya mba o, na ihe kwetara na nke ọ na-agwa ya. Ọ sị ya ngwa ya gezie ntị. Na ihe ya sị ka ya gwa ya ugbu a bụ na ọ bụrụ na ya na ya na-abụ na ya kpọrọ ya gaa DNA test na a ga-ahụ na ọ bụrụ ya nwa mụrụ ya, ka ya gwazie ya nke bụ eziokwu na ọ bụrụ ọbara ya ka ejiri wee mụọ gị bụ ọkpara, ma ụmụ ya niile na ọ bụrụ ọbara ya ka eji mụọ ya, mana nnụcha bụ ụmụ ya maka na ya lụrụ nne nnu alụ. Wee mgbe ahụ ka nna ya ji wee tukwuru ala gwabazie ya okwu si ya na ya nwere nsogbu nke bụ na ya anaghị atụ nwaanyị ime, na ụmụ a niile ya mụrụ bụ na ha haziri ya dịka omenala si wee mee, na o nwere otu esi ahazi ya n'omenala ma ntị ọzọ agaghị anụ ya, n'otu ya siri wee mụta ụmụaka ndị a. Na ihe ya ji wee gwawa gị ihe a bụ na ya chi na gị etoola mana ya amahụ na gị etobe. Na ihe ya na-ekwu ugbu a bụ otu a ka ya siri wee mụcha ma ya nwa ma ụmụnne ya, na ọ bụrụ na a ga-ajụ na ya ga-ajụ ya nwa bụ ọkpara ya izizi maka na ọbara ọkpara ya abụrụ ọbara ya, mana ya ma ka o si wee mee. Na ihe a na-achọ igwe ya bụ ya lachie azụ ga-akpọrọ nwaanyị ahụ kpọchite azụ, ya kpọchite nwaanyị ahụ azụ. Nwa ọkpara ya ahụ ọ mụtara ya ọ na ọ dịrị ya mma, ọ sị ya na ọ dị ya mma. O nwere agwa ọ hụrụ n'ime ya na-adịrọ mma, ọ sị ya mba, ọ sị ya nachi azụ ka kpọta nwaanyị ahụ, maka na ọ bụrụ na ọ kpọta ha nwaanyị ahụ ya marakwa na ọ ga-akpọrọkwa ọkpara ya so wekwa nwaanyị ahụ. So ihe nna ya gwara ya ewe bụrụ ọkpụrụkpụ okwu wee dịrị onye ọbụla, maka na ọ nọkọta ofu ebube DNA ana ọ na-ewugharị ndị mmadụ na-aga ya. O nwere ine situation o kwesịrị ka aga anya bụ ihe, ọ bụrụ onye nọkọta nnọọ ifeliri n'ezinụlọ gị isi na ị na-eji ga DNA, onye na-enyo isi ya na-apụta. Ihe nna ya kọrọ ya n'oge mbụ ihe a na-eme. Nwoke nwere ike lụta nwaanyị ọ bụrụ na nwoke anaghị atụ nwaanyị ime naturally na ọkachi nke ya si wee kee ya. Ọ bụghị ya bụ na ọ gaghị enwe nwaanyị, ọ bụghị ya bụ na ọ gaghị enwe nwa, mana enwere ike ịhazi ya site n'ụzọ omenala ka o si wee dị. Ụzọ omenala na-ahazi ya na nwoke nwere ike kpọta nwanne ya, ha ma omenala ka o kwesịrị isi eme. Nwanne ya ha abụrụ onye ga na-eletara ya nwunye ya anya ọtụrụ ọmụzụ ụmụ niile ọ chọrọ ịmụ. O nkwere ndị ọ ga-abịa ọ bụrụ enyi ya nwoke, nwoke ahụ akpọtazi enyi ya nwoke, ha eme omenala dị na ya. Enyi ya nwoke ahụ a na-ahụ maka ọmụmụ ya garuo mgbe ọ mụzụrụ ụmụ. Mana mgbe ọbụla nwaanyị ga-agakwu enyi ya nwoke ahụ, ọ ga-esi n'ụlọ nwoke ahụ wee pụọ laa be nne ya. O size be nne ya ọ ga na enyi di ya ahụ. Ọ bụrụ na ọ gacha mgbe ọbụla o jizi wee banyezie di ya chọga ya ga-akpọrọ ya nọta. Otu omenala si wee dobe ya, maka a na-eme ya ị naghị anụ ya na ntị ọzọ anaghị anụ ya, ọ naghị eso okwu. Unu n'ezie anya unu ahụ na ha haziri ihe ha ahazi. Ndị nna anyị ha haziri ihe ha ahazi ọfụma. Ị naghị anọkọta na anụ mkpọtụ na nwaanyị achụla akwa ya na ọmụghọ nwa ọzi ma na nwaanyị ekwetara ka eji nwayọ soro omenala wee mee ya.
ọ na-adị mma inwe nghọta. Ya bụ na that man mere ihe a ọ lachiwara azụ gasị nwunye kpọnata nwunye ya si ya na ya dị sorry, wee jụwazie nwunye ya ka o si ime. Nwunye ya na onwe ya enwere ike ịkọwata, maka na mgbe a na-akwado ịlụ onye bụ nwaanyị ka ime ahụ bara ya afọ mana ọ mara ọ dị ka unu wee fụ ka o si wee dị. Onye na-enyo isi ya na-apụta ka anyị nwee ike marakwana mgbe ekwesịrị ka eme ihe na mgbe na-ekwesịghị. Ekelekwa m unu, tụsaranụ m ozi a ka ndị ụfọdụ wekwere ya wee mụta ihe, ma tinyekwanụ m aka na akara nsonye makara ịhụnanya. Ekelekwa m unu, ndewonu.